mmụọ nsọ n'afọ nke atọ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị na-ekele ezinụlọ anyị niile, ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka taa, na ndị niile nọ n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Ndị a bụ ndị yọrọ Mass. Joe na Priscilla Abiokowe na-ekele Chineke ka Joe na Priscilla na-eme emume ncheta iri afọ 33 dịka di na nwunye. Ezinụlọ Okorie na-ekele Chineke ka Ọlụchukwu Okorie na-eme emume ncheta ọmụmụ ya. Ezinụlọ Don Iwuchukwu na-ekele